Ọ gịnị ka Evangelist Ebuka Obi mere ndị mmadụ? Kedu way Evangelist Ebuka Obi si na-emejọ ndị mmadụ, especially ndị Igbo? Ọ mmadụ kpọtere nwa agụ nọ n'ụra, nwa agụ kinite ya gba n'ọsọ. Ịma na these three people na-arụ sticker. The first one say Ebuka Obi can't heal disease. Onye nke ebu asị only hospital can heal the sick. Onye nke ito asị Ebuka Obi cannot possibly fast for 50 days without food. Why I ji so much hatred ebe Evangelist Ebuka Obi no? After the tackle the whole prophets and the whole pastors, Evangelist Ebuka Obi nke ya dị ka njọ. Na-ajụ, in which way ka Evangelist Ebuka Obi si na-emejọ? In which way? Why I ji so much hatred ebe nwanne anyị nọ? Look at these three men na Robana, picture Evangelist Ebuka Obi na-akọ this sort of thing fanako. Onwe ka Evangelist Ebuka Obi si react ya na ọ bụ na ọ sị na ọ gbọrọ ndị legal team ya ka bịa mee this people arrest. Fast yes no, that's no evangelist, that's no question for arrest. Why must they use his picture? Na call this type of thing, put in public, raw sticker. They are looking for problem. Okay, Evangelist Ebuka Obi si na react ya na si konye for this problem na. People outside people ga say yes na that's no evangelist, no pastor. But Evangelist Ebuka Obi nọrọ onwe ya na-arụ ọrụ Chukwu ziri asị arụ. These three men apụta na-akọ this type of things fanako. Post raw sticker picture Evangelist Ebuka Obi. Ana achọ ife aga sin Evangelist Ebuka Obi srefa. Look at these three men. Ebuka Obi cannot heal disease. Etiti afe only hospital can heal the sick. Because I see now Ebuka Obi cannot possibly fast for 50 days without food. The time Evangelist Ebuka Obi can ebido this ministry. Where are you people? If you now out of jealousy and wicked, Evangelist Ebuka Obi anyuku. How come Evangelist Ebuka Obi time say no do? How come Ogeji we this type of ministry? Why I ji nwere threat, especially anyị bụ ndị Igbo, why ji nwere onwe anyị anya ukwu, why ji nwere onwe anyị anya ụfụ? Yes, ihe efu na bụ anya ụfụ. Why I ji dị wicked, why I ji nwere our own personal brother anya ụfụ? Ị ga-agwa m ọ bụrụ na onye Hausa ọ bụ Muslim na can these people try such thing in this Igbo land? These people now go take picture Evangelist Ebuka Obi. Is it because Evangelist Ebuka Obi they come? Ọ bụ a Muslim man, ọ bụ onye Hausa, ọ bụ onye Roma bụ a Muslim. Can you bring out his picture now? Those me porn, those ekwu n'okwu sasa, those raw sticker, they source ni dere ebe ana. Hapụta na Igbo, anyị nwa bụ ndị Igbo, a na-fight our Igbo brother. Ọ bụ na sin Evangelist Obi nka, asị mere nka. Why ji nwee hatred ebe Evangelist Ebuka Obi nọ? Upon all the thing Evangelist Ebuka Obi na-arụ in this Igbo land, ọ bụ na ya dị afịa. Old people's room or royal, only take care of many people. I for that one, not happen that I roast stick Evangelist Ebuka Obi. Now I call this time because this thing happened from yesterday. Even if I am so much disappointed in these three young fools. So fool kafabo. Yes, in these three young men. In which way Evangelist Ebuka Obi swe na major? Kebo swe na major. Today, April 14th of March 2026, Evangelist Ebuka Obi will be 100 million naira. Ochi Kena, Enugu State today. Who people will not see that one? Many people Evangelist Ebuka Obi mando nyiraka, mando na azgo. People will not see that one of these type of thing. Ebuka Obi cannot heal the sick. Ebuka Obi is not Jesus Christ. Let me tell you people. It's only God can heal the sick. Let me tell you people. But why people want to castigate Evangelist Ebuka Obi? God is working through Evangelist Ebuka Obi. Ebuka Obi has said no, that no one hour can heal the sick. Bear it in mind. Ebuka Obi has said that I can heal the sick, I can heal the cripple. It's only God can heal the sick through Evangelist Ebuka Obi. I don't know, I don't see the reason why some people put and then we trust hatred. They envy
ebe Evangelist Ebuka Obi nọ. Ama many things Evangelist Ebuka Obi commission something that our Nigeria government are not thinking of doing. Things that they sure our government emegide in this life. But Evangelist Ebuka Obi wrote that thing. Since the Madi road today, apatagom n'ụzọ fu ebe Nigeria government na-epick ndị ara. But only bet Evangelist Ebuka Obi na-epick if I take care of them, take care of their family, take care of them, make for the new. Muna for that one, no pụta na akọtọsị afa onye Chineke tere mmanụ. Agba m that na before an Igbo adị mma bụ na anyị nwa bụ ndị Igbo ga-ewepụ envy and jealousy. Because envy and jealousy be mere an Igbo aji they so scattered. Afọ bụ onye Hausa ọ bụ onye Yoruba bịa na castigate Evangelist Ebuka Obi. Afọ bụ ya. Afọ bụ onye Hausa pụta like this na wepụta picture Evangelist Ebuka Obi na castigate Evangelist Ebuka Obi. I never see that no onye Igbo ga-apụta wepụta picture Evangelist Ebuka Obi na castigate ya. For no reason. For no reason. Out of jealousy and wickedness. And I want no one on Yoruba or Bonya Hausa. A portal like this now, whoop the picture, whoop the picture, only Sunday Muslim. No good this type of thing. Also, go to Igbo Haga Chago Webia. Also, go to Igbo, but most again Noro in this Nigeria Haga Chago Webia. A portal no matter whoop the picture on your picture, Evangelist Ebuka Obi na castigate here. But you man, the more you castigate Evangelist Ebuka Obi, the more Evangelist Ebuka Obi na gafa. Evangelist Ebuka Obi na funa abana Igbo achara na eto. Yes, the more people castigate Evangelist Ebuka Obi, the more can minister na gafa. Yes, the more people na cut or say Evangelist Ebuka Obi, the more can minister na gafa. Who say these three young men, Ewa atrofa na iru, onwe can delegate team Evangelist Ebuka Obi siputana react here, more police or more court. As yes, why will Evangelist Ebuka Obi do such thing? Man, Chineke kereke, who raw banner. Get my print banner. This first one, see na Evangelist Ebuka Obi cannot heal disease. Second one, I said that na only hospital can heal the sick. Third one, I said that na Ebuka Obi cannot possibly fast for 50 days without food. Kefe Evangelist Ebuka Obi mere you people? Why are you people castigating Evangelist Ebuka Obi? Why are you people castigating? In which way can Evangelist Ebuka Obi see when na June? Out of wickedness and jealousy. Before an Igbo ademma, because these people know at this place now ndị Igbo throughout. Who lay anya no ndị Igbo. Ndị Igbo onye Hausa ga no this place na onwe Hausa ga na ebe na. Who take picture Evangelist Ebuka Obi na call this type of thing na akọ. It's only in Igbo land. It's only in Igbo land, and also onye Igbo ga make this type of thing. This is out of wickedness and jealousy. Anya ukwu ekwuru na anya ụfụ. All the things Evangelist Ebuka Obi na this Igbo land, you people did not see it. Everything in Evangelist Ebuka Obi na Roma, my old people show more, many things on Aro, we people not see it. No important, no raw banner, na castigate Evangelist Ebuka Obi. We can delegate him Evangelist Ebuka Obi swear reality, and you people will say that now, yes, now that's not evangelist, that Evangelist Ebuka Obi wicked. Why you get police can make people arrest? That's not out of wickedness. Mmadụ nọrọ ọ na-achọ ife ọ ga-asị na Evangelist Ebuka Obi mere. Evangelist Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. No matter how people castigate Evangelist Ebuka Obi, the more people castigate him, the more can ministry ya na-agafe in life. Because ọ bụrụ na Evangelist Ebuka Obi nọ like this na adị akọta man is not a real man of God. It's only a real man of God ka people ga na-akọtọsị. The more people castigate Evangelist Ebuka Obi, the more can minister na-agafe. Evangelist Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. No matter how people castigate him, the more people castigate him, the more can minister na-agafe. Ka anyị nwa bụ ndị Igbo hụ onwe anyị n'anya. Ka anyị stop ekwuru n'anya ukwu, ekwuru n'anya ụfụ. Because ife chọpụta na ya bụ na ekwuru n'anya ụfụ. These people gonna say how come if Evangelist Ebuka Obi pụtara how come this ga-ebịa glow here like this? People are na-achọ the way. Na onwe ka ndị legal team Evangelist Ebuka Obi swear ya tie na as yes. As no that na ekwesị me for arrest. These three young men put online raw sticker, raw picture of Evangelist Ebuka Obi, pune this type of thing. Ebem na emeru no, ebem na because onwe ka Evangelist Ebuka Obi swear ya tie na people ga-apụta na akọ
that na-ekwesịghị imefe arrest, that na-ekwesịghị ime nke fe kwesịghị ime. But Evans Ebuka nọrọ onwe ya, these three young men a na-achụ ife ọ ga-asị na Evans Ebuka mere. You people should respect yourself in this social media ka okwu a bụrụ ife mụta dịrị anyị.